Igbo be ekene m unu biko achọrọ m ka ị gee our brother Ezeugo TV Global TV achọrọ m ka ị gee ya ntị ige ya ntị n'ihe o were ịgwa Mathias na ndị otu ya and some of all these kiri bloggers online. Ọ bụ na ị ga-eche biko echefuna ka subscribe or comment share ma on notification gị. Iburu onye Igbo na-ege m ntị ekwekwana ka Mathias lafuo gị. Ekwekwana ka Mathias lafuo gị. Ekwekwana ka Mathias lafuo gị ugboro one ka m kwuru ya. Ọkwanụ m kọọla m n'ọnụ. Ọ bụ na ị ga-eche share comment subscribe ma on notification gị. Kemesian. Share this video. Share this video, Ka I piare time obere Monday hammer. Share this video. Share this video. Ezeugo is live. I want to join no. You click here na live. Click on like, click on love, and share this video. Hey, Chineke gwagwara ife ọjọọ. Chineke gwagwara ife ọjọọ. So, now, ana m afọ the way Mathias, I call them Mathias and his principalities. Even Mathias and his principalities, oh Mathias no mpiam mo ha dewere somewhere. Mpiam mo ha pusaro somewhere. You got to go. Ha na akpagharị na social media, ha na akpagharị na Facebook, na constitute gari nuisance everywhere. So even na nji we kpọ ha principalities, oh maka na ha awụ mpiam mo. You got to go. For some time now, they have been trying so much to squeeze themselves into the agenda Governor Soludo Wopotalo, which is a very good one. So they are trying to push narratives and squeeze Mathias in this beautiful agenda, Governor Soludo Wopotalo, to get rid of this notorious criminals who are masquerading as men nwere Igbo. You got to go. So manufife ha aghọtaghọ wụna asịrị na ofeke aha ama mgbe ekere nke ụkwa. Ofeke aha ama mgbe ekere nke ụkwa. Ha amụghọ na alụọ na the first set of that assignment or for the second phase. And the second phase of that assignment, yebidokwa anytime soon. I repeat, ha amahona alochana the first set or phase of that assignment, not for the second phase. I want to enjoy all this video. Metoma can share button. I will continue. Metoma can share button. Click on like and love. Click on like and love. Yeah, Kama Emmanuel Ifani, I greet you. Franklin Wiseman, ma drop all over the last one and now.
all this kind of comment section, comment and I drop on a page video. I don't need it in my page. I'm not any video may post na. Why can't government just pick 3 short games with 4 odd, stakes 900 billion so the economy can be stable? I show that kind of madness. I will drop the last warning for you. If you drop that kind of comment on my page again, I'll block you immediately. Let this be. You drop this comment. You shall drop away again. I'll block you right away. Bigo, even while Metomaka na share button, uno na watching the program. Sine share no. Biko no. Sine share no. Go we na aga pari paso. Only one person share go there out of 27 people who are watching. Yeah. Me program aketa nje na WhatsApp nje na inbox na if I can make her reply kewe ama reply kewe na my messenger, because can if you send na messenger about program mmelu Ezeugo right on. Did you share that program in and send right on? You have heard it. How can the next person hear that beautiful message in Ezeugo right on? Ezeugo, you are on point. How can I be on point without you liking it? How can I be on point without you loving it? How can I be on point without you sharing it? Yeah? You like her na page, mana ebiazi na inbox bia na WhatsApp ma bia gwam na ife na-eme no bal. Ha wo ko. Egwam na ife na atọ ụtọ, egwa nke o si atọ. Ịghọtago? Egwam na ife na atọ ụtọ, I agwalele nke o si atọ. Ịghọtago? So, as I was saying, Mathias na ndị otu ye wee wuru ofeke amaho mgbe ekelu nkụkwa. The aim of all Governor Soludo Lolo is to get rid of all these criminal native doctors. Yes, is to get rid of all these criminal native doctors. Yes. Even Olundoka Aloalo is still to get rid of all those criminals who are masquerading themselves. See what I go? They supposedly that operating from the other world, but they have disguised themselves to carry Bible. See what I go? We batakwa. The same WhatsApp group. There was a time Anokatalo Newsians mention their names. Aqua, Mampasman ha, JCN ha. They even form a club. Ayayanandofa. Miriam Wilo Kalakufa. Their rascality do too much na social media. And the majority of them are operating from Anambra State. That madness carry in Enugu State, but they learned it from Anambra State. According to them, no tenande pass on a social media. They may far freely that na hanwa abatakwana na social media that it is a free space. However, do when they deceive women as a buy, when they lead a lot of women as buy into committing so many acts of criminality in the guys na hang with spiritual backup from this man. Governor Soludo, when the chief name, we say no. If I and the umulugano katari we bande landlord, maluifu umazi bibego na alo, because na obolo na invade your house, you all na bia searching na your house eventually with information. When we and then emi fedo to and then emi fedo to and then emi fedo to. May you forfeit that house to the government for 2 years, that be 3 years. E we bido. So, oga, mande security, mande, ifa, we baba nuno, we fu, ebu mazia, na lord, ojoboni na doba chado mini shrine, ha? And when foundation, so do you set up that homeland laws. And when foundation, and when investigations, and when intelligence, and when, what I go, oh, ni jezini nanya, nande paso, ana arrest. If you will fake it. Even we will fake it. Alo chago abanki isisi n'ọrụ a na-alụ. Mubelu gibi da abanki ebua. E kanolu na epugheri. Say, oh, Mathias na ekwugono.
All na Governor Soludo na act in line with the message Mathias. Because Mathias is now trying to take the glory. Principalities here. They are now trying to say that my government guarantee if Mathias in. But when government started arresting native doctors, Mathias was among the first people to come out and cry, say, na government na marginalizing the ordinary number one. Then number two, he started planning for a protest. Now that protest on our plan is against what? That protest on our plan is against what? Is against na Governor Soludo arrested Akwa. Na Akwa na run a get-rich organization, a get-rich shrine where you will come and the pay money, you beat ye natural cost when we go. Now this is the same Mathias na akuzila aye na aka jaja na ebutonu mano. Now when you take the principle of aka jaja na ebutonu mano, no na Mathias do real and genuine in message on a spread. Native doctors suppose to be the first target. But when government went for them, he was planning for a protest. Until the moment we make any protest, go to my videos and dig it up. I ran a program like this and I told Mathias, he made this protest. And we did what we did. He was invited to Oka eventually. That was when he was made to register this Omen and Abozo Wayuha Hanemekeda. That is number one. Number two, government mandated all the native doctors, all the people on our own cultural organizations to come and register. The government when monitor if a name. Churches don't need to register. You gotta go. Churches don't need to register. Activities of churches are already open before everybody. If you are a criminal pastor, you are a criminal pastor. Exactly. If you are a criminal pastor, you are a criminal pastor. If can never happen. You people should wake up from your slumber. Wake up from that sleep. Government was deliberate in the action they took. Unless ni won't believe. Unless ni won't believe. Ni wo fika mo homwe kenunkopa. Wonya yama that the reason for setting up that homeland laws has been achieved. Yes. The next thing you have for the advanced form of that job. Can we get about the rid of the rest of the people for our Emahife. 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 One day, mission had to go accomplished. And we go sanity. In Apuala, JCN face goncha, Lovancha, yeah, Mampasman, or over security, Akwoko nona prison. Onye se Jesus na Ezeugo, nkato wiki retired. Nka housing every day. Onye go na elu ọrụ aza. Oworo no aza akwụkwọ ụgwọ. Bịa na Okija, mo waka ji ofo. Nke ni asego no nwere God of seven thunders. Onye nke asego no nwere nka. Gone are those days. The deed has been done. Our rivers are so clean. Our four corner roads are so neat. Agalam na boze no nkori futo bosia. We pota eba we se owuzuko aboze no rift defa. The mission accomplished. Offer ndeze wanyi. E watago. Offer ndeze wanyi. The ogwa swing ya na as pendulum side nke ndeze wanyi. Mkpu ya afio. E watago. Mkpu ya afio kwa obere oge. Ki wefu kandas we dachi iberibe.
Ki we fu ka ndị nna agwa gị ife ndị nna akpọ principalities a nji wee sị they don't exactly know what they are saying. They are confused. They are confused. These are people. What is miracle? Miracle was something do beyond human comprehension. Miracle would ifere bama enatobahanya. That is miracle. Miracle may honor do beyond human comprehension. Iwesem na mmadụ nwelu divine breakthrough na business. Iwesem odo impossible. Na mmadụ na-achọ nwa many years of barrenness. God will break that bondage. Nwa wee bata na that marriage. Na mmadụ nwelu strange illness. Whether not strange or not strange, it is only God who sees the heart of man. And he is the omni-knowers, whether you like it or not. And onwelu onye mgbe ekwensu gwalo Jesus si n'elu mount ugwu a wee matuo na ndị mmụọ ozi nọ n'ana eghọlụghọ ọ mana na onwe power na o si n'elu ebe a lituo na onwe ife ya eme mana ọ gwara ya si nwa shi ọbụbọ nwa mpịampịa mmụọ get thee behind me Satan. Go. So some things ha na-ekwu kịta I am still coming to why I quoted this particular part, but I am telling you that they are against miracles. But when government started arresting native doctors, ndị na-agwa ndị mmadụ bịa ka anyị gwọọ ihe ọgwụ ka client kwụwa gị ụgwọ maka ọlụ ha niile ewu ọlụ ọjọọ bịa ka anyị biri gị Igbo bụ isi atụ bịa ka anyị gwọọ ihe odechi bịa ka anyị nye gị ọgwụ iyeji wee bụrụ drọgụ pụọ ndị eke ọgwụ anyị enwudeghị bịa ka anyị gwọọ ihe ọgwụ iyeji wee je tọntọ agbagha egbo ya ba bịa ka anyị gwọọ ihe ọgwụ iyeji wee je rọb bank agbagha egbo ya ba bịa ka anyị gwọọ ihe ọgwụ o yeji wee dọnọ as a young guy onweghị ife ya ada alụ esi from nowhere na ya mere ihu ka ekpiri bịa ka anyị gwọọ ihe ọgwụ ndị mmụọ ya eji ebutere ego n'abalị bịa ka anyị gwọọ ego touch and follow ọgwụ ya ahụ imetụ nwaanyị etu a nwaanyị esogho bịa ka anyị gbachie elugu that man ị na-eme ka ọnụ ọgwụkwa ha anọgụ bịa ka anyị tinye na bọtụl gbachie ihe o nwere nke ekehiti kwuru ekehiti si na ya agwọrọ gị ọgwụ ịlagide ọtụ ikpu afụ ọgwụ ụfụ. There are a lot of ife ha na-eme dialect or miracle but all evil in these guys. Government will go against these people. Ngoma do against miracle. We rise here up. We be do. We revolt against government. Why did you not thank the government for doing number one? You now admonish them to go to the next phase, which is the church. Why is it that in fact, you actually needed the government to go after the pastors before you can justify that the work they did, even the native doctors, not the real. For why meji ha oku nife? For why meji ha fu ono kamado? For why inji ha fu ono ka animal? It should be na comment section mo bia na disgrace onwe. Bia na comment section mo bia na fool onwe. Onwe ki ya dey fool because you fake at 40. Is so fake forever. Now, very insensitive and wicked people. Nothing good can ever come out from an apolongo. Go and write it somewhere. Asego, no onye na-ekpele onye duka ekwensu a, ọ na-adụka ekwensu, obiye na-adụ black ka nke ekwensu, agwa ya na-adọchasị njọ ka nke ekwensu. On ado hardened and insensitive ka ekwensu ahụ ọ na-ekpelu ọmụkwurie iti ihe onye ahụ adụghọ ha mịa ka ekpiri bujeri Ebuka Obi Ezeugo bujeri Ebuka Obi bujeri ndị pastọ ka ekperi ya ekpele. No conscience akọnuche adụghọ ha n'ime iberibe ha do second to none. Iberibe ha dalo ha datachara iberibe ha do second to none. Mbụ ndị nna gwa gị fa ofeke nọ n'ime ha agụta onye na-agwa gị fa just like nke akpọrọ onwe de rata ogono
onye na-agwa gị fa ịyọcha ihe tụ n'ahịa elu tutu oye onwe 15,000 o ejije gụrụ ọgwụ malaria mana ọ na-ama ọkụ onye na-arịa kidney failure onwe ha ọgwụ o eji wee triti malaria ofu n'ime ha wu ofeke bidoro drag Mathias because of na enyeghị na-ekwerie nkwa ego one oge ọ na-ayọgharị ego enyeghị onye ego ekwerie na nkwa ma ọma ego one dị ife ahụ o wee bido drag Mathias ebe niile o so na onye na-abịa mọkụ onye ahụ adụghọ wee lukwa echi niile. Our God is a miracle working God and you cannot tell him what to do. You cannot tell him what to do. Ajụrụ m mmadụ ajụjụ mgbe ahụ anyị na-adị enwe interactive section wee sie ọkwa iberivu na papa gị ụfụrụ n'anya ọ sị m yes. Nsi iberivu na papa gị ụfụrụ n'anya ọ sị m yes. Nsi papa gị ụfụ ife ya bara uru kịta ọ ya blọkụ ya jụ n'ihe nweta ife ahụ ọ sị m mba. Wee sie ichetara n'oge ahụ anyị na-eto na o nwere ụfọdụ ife anyị na-ayọ papa anyị na anyị ma na ọ ya emenile anyị ya na papa anyị ma na ọ ya emenile anyị fa ma na ọ ya edina anyị ya ife ahụ for reason being that maybe na ọ bụrụ ife ahụ ife anyị neediri. They always know what you need. They always know what is best for you. We assume that what they wish us well and they always know tomorrow from today as nwa ha mụrụ amụ n'afọ. So in other words, o nwere ife ya abịa yo papa yo ya emenwuru gị papa ya edina ya ahụ na o ya emerụ gị fa for a reason you may not know. Wee kpọọ onye ahụ njụrụ ajụjụ wee sị ya papa yo deny ya that thing omege ka ọ wụrụ a bad father ọ sị m mba. Omege ka ọ wụrụ a wicked father ọ sị m mba. Omege ka ọ ghara iwuzi a provider ahụ ọ supposed ewu ọ sị m mba. Wee sị ya wụrụkwa the same thing ka our heavenly father. Yes, ekwugo nyambụgwa na sometimes na disappointment na prayer answered. Achọghị m ịma na disappointment ya na mmadụ anwụrụ na ọ na prayer answered whether you like it or not. Onweghị ife ihe ejinu wee weaken Christians na-abata n'ụlọ ụka bịa gbaa egbe na-abịara nka all the saints nọ na Bible ọ bụrụ persecution ka eji wee gbu ha ncha niile. Even Jesus Christ ahụ onye nzọpụta ọ na-egbu ya egbu. Oh no, trial. Even Job na akwụkwọ nsọ ọ na Job onye nwaanyị ọnwa ya anwa wuti alịrịa bụ otokwa ayọ people na mock yourself. Ọ na ife ndakwasa adakwasara people na akwụkwọ nsọ. I want to understand. Ọ na ife nripịa adakwasara people na akwụkwọ nsọ. I am asking, kedu ife duzi ife ahụ ya ọ na-emezi n'ụwa kịta ọ wụrụ ife emehụ na akwụkwọ nsọ? Ana m ajụ gị ajụjụ, kedu ife dị ife ahụ ya ọ na-eme kịta ọ wụrụ ife emerụ na akwụkwọ nsọ? Mgbe ụmụ Israel nọ na the land of Egypt, do you know how long they were in the land of Egypt before eventually God will send the ha onye nzọpụta bịa kpọpụta ha na Egypt? You can be in your own Egypt for 10 years. You can be in your own Egypt for 20 years. Whether not a trial of your faith, whether not to pave way for better things, whether not for you to make sacrifice for others to be able to try, no matter the reason why you have been in that Egypt, it doesn't matter. God knows it all. So, onwero ife melu na akwụkwọ nsọ esiri etu ahụ eme n'ụwa kịta mụ na ụnọ. So, onwere ife anyị afụcha fudebe. Mgbe ụmụ Israel si n'ala Egypt were apụ, ọ bụrụ maịmaị ka ọwụ, they
passed through a lot of hell and struggle. Yet, Moses ya wonye kpo ha si na Egypt ahapụ esoho ha welu na that promised land. So what it shows is that eventually mmadụ niile bidoro gbawa ọsọ ha nwere ike ilu ebe ha na-eje. It can be as a result of act of disobedience. It may even be the will of God. Because no one can for a cause. Who says that we human beings cannot also buy for a cause? Ha! Yeah. So, if you na comment section ebe m post onye na-arịa ahụ wee na-asị buje ka ekpere ya ekpere bujeri ya ebugo obi ihe ekpere ya ekpere kedu ife o ji wee n'idi ego. Onye na-amụ ozu amụ na-amụ onwe ya amụ. Onweghị ka ị na-eme. There is nothing in this life you can do to stop, to even reduce the number of worshippers. Kama number ahụ ya dey reduce ọ na-add. I am telling you, Soludo is just another instrument God used where redeem all his people from Anambra State here. When the dibia say, I'm very happy that today the dibia na agbazi ọsọ. Ndị dibia niile na agbazi ọsọ. Onweze nye na like igo say if ọ na-eme but aka Fada Ebube Monso nwelu program ka mgbakwa ye ka iwe malụ na kingdom of God kingdom of darkness can never prevail over the kingdom of light. Fada Ebube Monso nwelu program na-abịa from 27th of this month to from 29th abi to 6th or so of next month. It is going to be miracle upon miracle. There will be testimony upon testimony. There will be manifestation of God's miracles. Adi zo yezo. Oge arrest Bishop Emeka Nwampe ekwuru nya. Ije na page ye, je na church ye, a na-enye testimony gbanyo. A na-enwe miracle, na-enwe healing, na-enwe encounter gbanyo. Ozoro ezo. Mana ndị dibịa niile gbafusiri disappear. Ha discover their new talent. Ezeobi nọ na Asaba mana onye ọka ka ọwụ. Ezeobi ba into real estate, ba into hotels. They all disappeared. Iji wee gwa that if it is not real, it can never last. So, unu ekwuzina ka ndị iberibe. Jee na nke awụzie today, ọka na ha. Jee na nke Shedikobi Emmanuel, ọka na ha. Jee na nke Fada Ebube Monso, ọka na ha. Jee na nke Fada Odommiri, ọka na ha. Ana m akpa Anambra State yo. Ọka na ha. Kpagharịa n'ebe niile. Onye nwe anyị na-arụ ọrụ n'ike na ebube na Anambra State ya. Onwebụghị nke chekiri kpakam. Ọrụ ahụ ka na-aga n'iru. Iji wee gosi that if it is real, it can stand the test of time. Kedu ndị nwa dibịa bịanụ bịa bụkwa amansi ọzọ. Bịanụ bịa bụkwa amansi ọzọ. Na Anambra State ya ka unu nọ. Pastor Paul Enenche bịa ba mee program Soludo attendere. Jee na nke Odumeje. Onwere every Sunday ihe afụ testimony na afụ healing ime experience na nke Odumeje. Ọkwụsịgo wee ruo today ife ahụ iji mara Odumeje ka na-eme na chọọchị wee ruo taa. Onwere ife dị iche. Onwere Governor Soludo o believe na miracle. Yes. O believe na miracle. Yes. That is why he made reference to fake miracles. Owo no maho name a real one. Even when only make his statement, he's saying those fake men of God. Those fake men of God. Or that refer to pastors in general. Or that refer to ministers in general. Or that refer to church in general. Yes. Man, if unumeziri una na-eti okwu n'ọnụ mana ife ngwala ụnụ if it had to take the arrest of pastors for you to believe na
Governor Soludo na-arụ ọrụ ọma, so be it. My happiness una welu today if unu na-achọ ọwụ ka unu tọọ Christians against Soludo, ndị ụka ma wụkwa na unu n'ife onwe ife ọzọ unu na-achọ na awụghọ ka unu tọọ Christians against Governor Soludo, ndị ụka ma wụkwa na unu n'ife unu na-agụ, unu na-ekpokọ, unu na-amụ onwe unu amụ, unu ka ọ na-ewute. Ndị ụka esendịrọ every Sunday onye ọnwụ na-akwado jegharịwakwa ebe ọ na-eje. Ị ka na-eje na mmiri eje achụ aja? No. Ị ka na-eje na abụ ụzọ na-eje achụ aja? No. O nwekwara nwa dibịa nọ na Anambra steeti na-atụrụ ọgwụ elu tutuo? No. Afa m uwe keghe ite ike iyi nkata ọgwụ udene na-eri ozu na nke ikpeazụ a, ọ ka na-erikwa ozu na nke ikpeazụ a? The answer is no. No man can stop the work of God. Even Soludo understand this principle. Soludo mana ọ ya stop ni ọlụ a, ọ ga stop nie. Ịghọta ife na agwa gị? Amụghị na ịghọta ife na agwa gị? Ịghọtago? Ị ga stop nu dị ọlụ. So, like I said, eche ịma na onye nwe anyị ka na-arụ ọrụ amala, eche ịma na the ministry ka na-emove to the permanent side, eche ịma na Soludo na ọ sịrị ndị mmadụ emena ife a ọ emena ife a maka onwe ndị na-asa Evangelist Ebuka Obi bịa mee crusade. End of 90 days prayer march, video challenge yo. You want to go? You want to go? End of 90 days prayer march from 23rd June to 30th. Okay, nke the video challenge. Okay, I want to show you. Ka ya wo bosi ahụ eche ma no nwere ife na-eme ịgba igitaba n'uke. Ịghọtago? Gba igitaba n'uke. Ọ ya wukwu a camping program. Unu chọọ na-ebe na unu na-ebe anya mmiri na-ewusi unu n'anya. From 30th of June to 5th of July 2026, venue yewu Holy Ghost Ark Uke. Host Reverend Father Ebube Monso. Yes, 30th June to 5th of July. Bieba ahụ ụbọchị ahụ. Ibieba ahụ ụbọchị ahụ. Onweghị miracle niile ahụ ị na-eme expect n'ụwa ya emegbado n'uko ụbọchị ahụ. Evru ndị udo gachi ya nọrọ na safeguard ndị bịara ebe a as security, because they have to ensure security of life and properties of people that will be there. Ndị udo gachi na ndị agụ na-eche mba ye ensure name will security of life and properties of people that will come there. Ịghọtago? Yesi onye nwere ibu bụ ngọ. Unu na-anụ a lost battle. Ịchọ mmeposu kpọjeri Fada Ọkụnerele, kpọjeri Fada Mbaka, kpọjeri Evangelist Ebuka Obi. Onweghị ka ị na-amụ amụ. Ọfụlụ ozu atụ nkwe ka ị ka ndị be anyị si atụ inu a. Onye na-achị ozu amụ na-amụ onwe ya amụ. Funny enough, onye ahụ ị na-amụ amụ ya karịghị uwe nweta help. I simply said, Charity Mathias wụrụ maka Charity Mathias ekwetaro nne because intentions here are pure. Mathias is not for humanity. Mathias is after his personal and selfish interest. He is so bitter, he is so vindictive, and he is so wicked. You can see the manifestation of that wickedness in all these principalities that are moving and following his message. They are too insensitive to the core, very wicked and dark-hearted. How can you see a man who is suffering from kidney failure even if you cannot help the person? Why can't you leave that person and go? Even if you cannot help the person, why can't you leave that person and go? Mana ịpụta ebe people na-achọ ka ha help mmadụ, they drop ufu nonsense. Etu aka obi unu si wee do.
I don't have such kind of a heart. So you people cannot get me. I can never be part of you. Because my heart I draw as black as charcoal. Can kono. You got to go? And my message can never align together with your message. It's not possible. Yes. You can act who you are not. Yes. Mo wan ekwe. Ya art ife wo ho. Okari hetu a. So unu cho na akpagale no na comment je na ekwu geli no. Evangelist Ezeaku biara ifo Soludo mgbe eji emepe Seraphic Foundation ife ahalo na grade. Ije na comment section onweghị ife ha akọ agụmba ide mmiri comment kwuru enwe mere agụmba ide mmiri Evangelist Ezeaku will always come in na Anambra State ya even mgbe mmelu inauguration no Governor Soludo for second tenure. It was a special invite. He came in at Ekwueme Square and he stole the ovation there. Akwa Ogaro no na prison. Or ife dishe na hanab. Akwa Nwonyoba no na prison. Evangelist Ezeaku will always come into Anambra State like a king because na government manifo deweru na Anambra State ya. The story aga akogide generation kayada another story. So those men unu na-ewu jela aka ụfọdụ na-ede nyame miracle nyame nka nyame this one unu do lost na the reality. Unu do lost na the reality. Unu agbazi na ndị karịrị unu anya. Ndị ahụ unu na-agba anya karịrị unu 100 times. Karịa Mathias, karịa ife niile ekwelu Mathias egwu. Karịa ife niile na-ekwelu Mathias egwu. And for the sake of Ujegbe, you people cannot question God. And I believe the same way you cannot question your father is the same way you cannot question God. The same way Ojinwe ụfọdụ ife papa ya emeholu even though no man emenwe ka hapụzie nke oye emenwu ka hapụzie nke oye emenwu na njekwara ikwu na nke ahụ yemene ajongo na because na your father emenwuru gị fa o mere na your father do useless o mere na your father ahụzi your father ka ọwụ even though no many holu ife papa Okonkwo mere Okonkwo. Does that make your father to be completely useless? Yes. Because no nuno ife meru your father protect her. Does that make him na wish ye nebe no wuki perish ye? Does that make him useless completely? Nebe no. I am asking you. And I'm saying let us assume. So the same way Papa Ezeaku will do useless. That is the same way our God is not useless to us. We always know that he knows the beginning from the end, he knows the beginning, the end from the beginning. Yes. So he knows the end story. Weeping may endure for the night, but joy cometh in the morning. He knows the story. It doesn't even matter whether na mmadụ nwụrụ na that story. The fact is that the end of that story, na nwa nke ọmụrụ na nwa nke na diokpara nke ya nwere ike ịnwụ for the sake of a cause, then who are we mortals? So I don't understand all this rubbish unu na-ekwu. Does it mean that na egwu bụ Bible? All these things ị na-ekwu elu bụ nke mere na akwụkwọ nsọ. Ịghọtago? And akwụkwọ nsọ nyawo ife anyị na wash, nyawo ife anyị ji aga. Ịghọtago? So ọ wụrụ na ọ n'ife iro na ndị niile ahụ adụghọ na ndị niile ahụ adụghọ na iwuliri iwu na ndị niile ahụ adụghọ na iwuliri iwu na ha ya adụ mma bifo iwu ekweta na Chineke na-arụ ọrụ ewee njụọ osego ọ ife niile chọrọ n'ụwa ka nna gị mechalụ nwe jụkwa gị ajụjụ asị ngụ, does that make him not useless as a father? Ọ ife niile chọrọ n'ụwa or if any your mama gonna work o me chalo, does that make her no more a caring mother? It's a question. Yes. So God knows, he sees your heart. He sees even beyond your heart. He knows tomorrow. Yes, he knows tomorrow. And the only reason why everything happened. And as Ndoka, I believe go in that course.
I believe moduma modunjo na iye kene chukwu. Reason is because na I believe that he knows the best. And there is nothing you people can do about it. Yes. It should deal with that pictures of Ndario Monde Ulisi, Ose Benine. He ought to go, Onyo ye mele bele, ko ye mele bele. Onyo ye mele bele, ko ye mele bele. Homo Purie. He ought to go, Onyo ye mele bele, ko ye mele bele. You cannot choose for him, and you cannot command him. According to with still he did not do it to prove to the devil no yeme owegwe anwa na onye nwe onwa go thee behind me Satan kelu ife de fa okwo Bible a wonya na odoka the word IG as Christians kelu ife na eme no wa emeho na Bible ọ na-egburu na ndị Christians n'ugwu Hausa Kona bata no ka bia bu send Christians when na gwa na almost all descent including onye nzọpụta bịara abịa na egburu ya egbu including onye nzọpụta Christ himself egburu ya egbu he got to go so keri ife dị fa ife nuru no melu na akwụkwọ nsọ do different from ife na eme n'ụwa onwero and that is why we are always comforted by the words out done as scripture. Yes, we are always comforted. We always take solace from the word, you see, from the scripture. Onya we feel our confidence. Onya we feel build our faith. There is nothing you can do about it. That's why modunjo, modumma, akwachago those who will still go and give thanks to God. Say, dalu onye nwaye fi ime ka usoro akwamozu niile agacha n'udo. Daalụ hinne mee ka mkpụrụ obi onye nwụrụ anwụ zuru ike na ndokwa. Amen. There are so many reasons why people can buy. There are so many reasons. People nwụrụ n'akwụkwọ nsọ. People nwụrụ n'akwụkwọ nsọ. People pass through the miracle record n'akwụkwọ nsọ. Ọdụghọ 1 billion. Yes, iji wee gosigo na onwekwara ndị rịara ọrịa claimụrụ ha na onwere ndị yola ndị condition ha for a reason. There must be a reason and there must be a lesson. There must be a reason and there must be a lesson. So all if you no squeeze you into the Soludo agenda to clean Anambra State from deadly native doctors and therefore you gotta go. Agwachagom the mother. To know a good pastor or a real pastor, you know hard. Now you go to a native doctor in disguise. For the pastor for that we look way for chimba yeah. For one or a native doctor in disguise. So wolewu mayobole na wolobole maye ofife call Wulewu my nobole na wolobole my ye hana bu ofife. It all depends on nkebuzo webia. You want to give fine. So even you wait me broadcaster na bani our number 1. Kangono. Una izu no into agenda Soludo Anambra State against all this spiritual abracadabra because now the mission was simple and straight. And the mission, the first quarter of that mission has been achieved. Elu ka ha si celebrate is in the pastor age. Mana hana agwakwa no injustice against akwa, no injustice against Onyeze, no injustice against Ekehit, against the Mwomiri. But they are celebrating in the pastor age. You ask yourself, are these guys okay or not? Some of them namu nda awadohamu, they cannot buy paracetamol. For the name had to pour to the fort. Pour to the fort. They cannot even help themselves. But they are mocking people. If you see the way they are mocking people, it's you have their day of rubbish. Yeah? When your people cannot do anything to change. Look, to some Christianity is more like a lifestyle now.
So don't think that there is any, but are you better? Go light. Is your life better? You are suffering. Let me suffer in Christ. Instead of me suffering as an empty vessel like you, I would rather suffer in Christ. Because at least in Christ, let it declare to you. Unless Nancy no can put join on no men and abuse Ezeugo. They benefit. If there is no benefit after all, if I come out, what difference does it make if I remain where I am? It's as good as he's saying, Nanuna no. Nanuna aham kanga. Mputakwa nuna aham kanga. Why can't I remain here? Kanga. Anamajo. Why can't I remain here? Hakwa kanga. What difference will it make when I live where I am and come over to where you are without any difference? Still. So, Mathias Ezeaku, you talk about reality. What is it about reality? Owuna no onye riabaho no ngo ya gwe what to do no riabaho. Ngo wo ahu onye ahu na feel the pain. Is that what it is? Then onye ahu riagide ahu ahu nwa ongo ya gwa ha what to do. Kele onye ndị nke nwu benalo onda ha accept all the reality. Kele onye dey fa ahu na majority of people are na joker dey me. Many of them are even doing more comfortable than you. In fact, Mathias, when we talk about people who are doing well, you are not doing well. You are a poor man. You know that you are a poor man. Yes. When I mean poverty, I mean to the level of people who are doing well. Hongo ya baby akuzira ajajaja from maybe ojebage warehouse one scrap juru. Say I know if our warehouse or bapedu or bachiri sinzi. Yeah? That is scrap juru eba. Complete scrap with a juru there. Biaka guys baperu warehouse. Biaka guys baperu warehouse. Okose kon hampas kenazo. Biana mbuka. Mo we bia na 100-foot road. If you look back, if guys name every week, and a put of container no na phone, container is na phone, and the hand chanine ne joko bosoka. So kelonyi biari kuziri akajaja no ne butono mano. Mmado ne n'ime ndị na akuziri fa ka na akpa ime. Mmado ne n'ime ndị na akuziri fa ka na akwụgwụ no. Mmado ne n'ime ndị na akuziri fa ka na azụ ụmụ ha na akwụkwọ. It's a question na ajụ. Yes. Mmadu ne n'ime ndị anyị na-achọ ka ikuzi elu aka aja na-ebute ọnụ mmanụ ka ọwụ ngwu na-etake responsibilities of their families. None of them. You just want to be making noise everywhere. You are a nobody. Ijegwahe we chop scrap juru ne nya complete scrap damaged ifa juru ne bubutara anyị receipt 2011 and 2012. Onye na-agba ọsọ afịa na 2010-11 onye de receipt 10 million ọwa afịa ọwụnya nwa afịa ọkwọrọ ebuka onye afịa from shop mmadụ de receipt supply onye supply there onye akwụ ụgwọ inye ọga nwe ego wolu nzame gbata na enwe. What difference ka magic niile ahụ ị na-emela ha ihe? What difference? Iwota mgbe ị na-eje adoration kedu ife wu difference? What is the difference na life now and the ndị na-eje adoration? Or yeah, adoration. I want to understand what the message is coming from that rubbish show of shame people na tagging there. Or no, adoration. I want to understand. Akajaja ne butono mano. Nyaka ebiara ikuziri ndị Igbo. Ndị Igbo na-agba mbọ. Ndị Igbo do industrious. Ndị Igbo do very, very industrious. All over ụwa niile lies ụmụ Igbo pụrụ ije show their greener pastures. Nke uwe onye kụziri ha ncha niile na aka aja na-ebute ọnụ mmanụ. I want to understand. I want to understand where that message is coming from. That aka aja na-ebute ọnụ mmanụ. Ongo gwalum that I need to work before I make money. Ongo gwalum that I need to do business. Ndị na-alụ ọrụ oyibo n'ime fa ongo chọtara ọrụ ha na-alụ.
ndị na-arụ ọrụ aka n'ime ha ọngụ kpoje ebe ha ji eme ọrụ aka. I want to understand where the stupid message of aka aja aja na-ebute ọnụ mma. Who are you na Igbo? Onye ka ewu na mgbuke ebe ahụ ị na-azụ afịa? Onye ka ewu na mgbuke ebe ahụ ị na-azụ afịa? Ọngụ the richest man na Mkpọ. Iso na number 50 richest man na Mkpọ na line na ebe ahụ na-azụ afịa. Ọngụ ka ebubata afịa. Ọngụ onye wo the highest na line o. Onye ka iso na in the spirit of aka aja aja na-ebute ọnụ mmanụ. Boy onye ka isetụrụ golo. How well and comfortable are they doing now? How many people came into go na business? Where are they? We want to see the success of them. Because when you are representing aka aja aja na-ebute ọnụ mmanụ, asị Mathias ya echistara ya ụmụazị. Who suppose na iwepụta donation anyị eme. Ụmụazị pass through you. Emegodu donation 70% or 50%. Yes, a chomis die say na Zambia njeru today. Can we gwa na ife nnekwu na nnekwu with example. Na Zambia njeru today na produce go somebody. Yawo ife dapụtara 50 million 100. Oya ye mmadụ, omanya kana be wopụta ego solve ya. Yes, hama agwa gị ka o wewolu. By the fact that na hapụrụ Nigeria jebe Zambia na 2013 I've enwego more than 10 people si n'aka m wee cross it over who can comfortably take care of their expenses run in millions. It's not a or he make him out now. Ife na-agwa gị uwe eziokwu. Ụfọdụ n'ime ya ebido n'ụlọ elu lụchasịa. Effect there are so many lives of people who can sit today and take care of their expenses. Small body, no be sickness. So achọrọ m ịma aka aja aja na-ebute ọnụ mmanụ. How many millionaires have you raised? Yes. How many millionaires have you raised? Sometime last year, a powerful duplex impost. So uche dona pala na is almost 15 million. A post to nya. And that don't happen now within the space of 8 months, 9 months. And no luna or somebody pass through me where Zambia. Those are kind of things we look at. So I want to know who are those people you have raised? Who are those people that have passed through you for you to be all over social media making noise? Very selfish human being. Even I'm over 20 to 30 shops. In fact, I'm in electronics line. Obo isi, obo mafia, obano, motor pass, machine pass, mbuka, mwabala. Nothing less than 20 or 30,000 shops. Ndemwelu shop enwe. Mmadụ n'ime ha ka ọ ngwo gwalụ ha je zụba afịa. Ndị niile akpọcha nwoke ndị nwere ụmụ boy, nwe ndị satụchagoro mmadụ, nwe ndị na-agbakọsa afịa n'ime afịa ha, nwe ndị kpọsachara afịa road side by side, nwe ndị na-ebugharị afịa mbugharị, nwe ndị na-alụ na corporate which is banking na-abata n'ime afịa. All those people inidie mmiri kịta tanka ka ya akpọ ọbịa gbara mmiri oche ma mmadụ rụrụ ya nje na nke gorie ife niile do na rumma. I can tell you na minus fan egolego cotton awo akwara ya na Nnewi ya bed ya mmadụ rụrụ ya na Nnewi ya oche a mmadụ rụrụ ya na Nnewi ya wardrobe a mmadụ rụrụ ya na Nnewi ya taisi n'ebe a POP a ife niile awụ mmadụ rụrụ ya conduit alụrụ n'una conduit wire na-eme n'una mmadụ merie. All those people ọngụ kụziri ha na aka aja aja na-ebute ọnụ mmanụ unu awụ mmadụ pentiri ya nkwụọ ya ụgwọ onye ahụ na-eje ụka ọwụ ngụ gwara ha na aka aja aja. Kedu ife ị na-akụziri ndị Igbo? Ị na-akụziri ndị Igbo na aka aja aja na-ebute ọnụ mmanụ ndị Igbo ije ọdụ kụziri ndị Yoruba dulesi na-achọsọ ọrụ oyiwo ha ya alụ nọ ndị Igbo do industrious
an average onye Igbo na-achọ ego. An average onye Igbo na-achọ ego. Ndị Igbo ka e bịara ịkụziri na aka aja aja na-ebute ọnụ mmanụ iworie na-ekwugheri iworie kọgheririe maka na ndị ụka Oyedepo taa na-alụ 100,000 sitting capacity from foundation to a complete una. More than 10,000 people will benefit in employment in terms of labor. In terms of labor, direct and indirect labor. Since age we be done we wrote that, and we go over 15,000 people benefiting both in supply, both in labor, both in professional works, both in advisory and otherwise. Benefit go from that all. Do you know the concept of foreigners cage water? The Habia Weba, Oblo Nigerians, Oblo people, majority of people who are winners. Many of them, Monday now concrete, Monyane go cement, Monyane go iron, Monyane go rod, man engineers, because Oblo of engineer, of engineer nab, or engineer, or engineer 10, or engineer 20, or engineer 30, or engineer 40. There are more than 50 engineers working in that project, and they are all from winners. Majority of the supplies Nina Nemeba wouldn't winners now supply here. So I want to know akajaja nebutono mano kelundi na kolo ye kende na kusirie. During 100 days, a lot of Zionites all over the world ana biango pala Mathias ongune nye hego mandena agba ticket si obodo iwo bia ewe mewe donation eji support olu analụ mwe jo ajụjụ ndị America atụtalụ 5 billion last time owungo ka ha malụ concept of aka aja aja ego ha tụrụ ongu nyeru ya nsusu wood too much efulefu ka ila akari iberibe go to the highest level. You can only manipulate the efulefu no na Igbo. People who are inconsequential, people who are suffering, people who are completely confused, useless to their society because all need to useful. Etu anno keta mmada ya bia a majority of ndị niile no be nna ma nwere aka ọlụ onye si kele onye ọ na chọrọ isi ebe ọ nọ jee ebe dị mma. Many people are not really jobless as you think. Yes, many people eziokwu no when they do jobless ụfọdụ n'ime ha by choice. I can tell you that many people do jobless or by choice. Si na Ezeugo kwurie many people do jobless who by choice. Yes, or by choice. Many people do jobless or by choice. Why do I say that not by choice? Ogenje Zambia in 2013. Onwe ka ndị enweghị ego ejighị ego bi obodo si raise capital ha ji eme business. Kere ife dị ife a o nwere ife anyị na-akpọ afia attack. Afia attack ya awụ isi da na Igbo perfume ebe a maka ụfọdụ ife a na-ele use ba ya na-aga afia ebe a. For example, mgbe ahụ a na-ele loop perfume 800 ebe a. Igole loop perfume ị nwere ike iru ebe a ilesie mmadụ for example 20,000 or 25,000 mana onye ahụ nwere ike na-akwụ ụgwọ instrumental mana o nwere ike ọkwa ego the first money inwego uru times 2 or times 3 ịzụrụkwa so ị nwere ike golu afia 100,000 burie na akpa na-akpaga ma ndị na-ele wig hair ma ndị na-ele chain ma wash ele n'ife niile ahụ ma wash ma chain ma necklace a anyị na-egocha ebe a ndị adụcha ship ma ndị mere ife obodo nwe ka obodo si wee dibrie bata na-akpagharị ma na offices na-akpagharị ma na ebe niile ije na-elesi ndị mmadụ ma na shops. At the end ụfọdụ ya agwa obi amontri na akwụ ụgwọ ọnwa je na-anaka ego before you know it nwe $1,000 nwe $2,000 nwe $3,000 ibido tụwa spare parts ma ibido tụwa afịa ahụ ị chọrọ ịtụ ka na-eme before o nwere ike along the line hapụzie ya. Mgbe njele ebe ahụ a lot of people ma onye nwa m from unu ebe a na-eme expect na mgbe m na-abịa obviously no nwere ike ọnwụ na-ebiri m 10 million or 50 million based on ndị nwa m n'ụlọ nwanne bịaruo the first afia nzụrụ wepụ n'ụlọ ebe ahụ $100 ka m ji wee je zụkọrọ perfume na chain ma ring na ndị otu ruo Zambia nyala akpa m na-azụ soro ndị mmadụ baa field je gbara attack. Yes, agba m attack before wee bido tụwa afia. So ife nji wee kọrọ akụkọ ahụ ka iwe malụ na
ịdụ jobless wo by choice. A lot of car washing on obodo achọ ndị ya alụ na ya ka nkụ. Yes, one guy doziri m akpụkpụ eshu cobra ọ Lagos ka o si wee gbarata nwee sị ọ sị na nya nwe na-achọkwara iri locate self si ebe a pụọ nsị maka gịnị ọ sị na onwe ha ụmụazị be anyị ndị chọrọ ka ha lụọ ọrụ na ebe ọ nọ no nidiri ịda alụ shu n'idie ndị ya enyere mana kele ebe fa nọ. So it's either na ife iruru na you don't have money but level ị chọrọ operate ị chọrọ isi n'ikuku wee operate ya mostly wo pride and selfishness. Ịghọtago ife na-eme ndị mmadụ ọ sịghị na agụụ na-agụ ya ọhọ nọ n'ọfụ nri ọ ya eri n'ọrụ nwere ife ọzọ na-agụ ya ịmahụ. Ịghọtago so that's why nji wee na-agwa na many people do jobless wo by choice. Mgbe nka na-arụ ọrụ ebe a ejego nside egbu ijeri nne ruo one guy bịa ruo ebe a na-asị m ezugodonu mụ shọnọrị ogodo 1000 ọ ife a ka ọma na achifo oyeri nwesi ọkwụ 1000 nke na-asị nchọrọ gọsị m mgbe ahụ a na-alụ ọrụ be m ọfụma nwesi oke don't worry enidi m onye ya ekpochasịrị m onye maka ọ na-eme ọrụ ekpochasịa ma elu ma na kpokọrọ ma kọnkriti ma ife akụwasịcharụ kpopụ ya n'iro nwesi bịa na-enwere m ọrụ ya wee lụchaa akwụọ ngụ 30,000 or 40,000 nsi echere nlicha nri ka mụ na wela ilu ka nye gị ọrụ ya alụ ịlụwa ọkwa 1000 nke na-asị nye gị yes ilu kịta alụwa ọrụ a lụchasịcha ọrụ a enye ngụ 30,000 or 40,000 ọ sị na nsogbu adịghọ before nlicha nri chọọ ya afọzi nya before nlicha nri chọọ ya afọzi nya ọ gbafuo na onye awụnye na-ayọ 1000 inye ya ọrụ a ọlụchasịcha ọrụ a o nweta 1000 a times 30 or times 40 mana ọ chọọ ya ọ chọọ soft life. So I want to understand kelu aka aja aja Mathias na-akụziri anyị. I want to as an Igbo man ewu Mathias sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ na ndị nọ na ụlọ ụka na-eje n'ụlọ ụka eje ayọ chukwu mmadụ one ka ịka mma n'ụlọ ụka. Shut up! Shut up your mouth. Mmadụ one ka ịka mma n'ụlọ ụka. Donation time mmadụ ebinye kpọta million for 100,000 or 200,000 or 500,000 or 1 million or 1.5 or 30,000 40,000 ma kwụọ ya. Kedu ndị na-akụziri aka aja aja na-ebute ọnụ mmanụ dress beautifully well wee bịa ụka abịa na ebe ị na-eje ụka na mkpọ afụso ndị akwa ha lụrụ unyi ya waba ihe na mmiri kwa wiye na River Niger ogbu azụ niile dị ebe a very dirty people very dirty and haggard looking people. Those are the people ya ada akụziri aka aja aja na-ebute ọnụ mmanụ a. Ndị ahụ na-abịa ebe a ka ị na-enye ha ofu mbaji mmanụ agbanyere na cup crayfish olokabis 1 cup or 2 adani rice. Ndị ahụ na-abịa ebe a ka ya ada akụziri the concept of aka aja aja na-ebute ọnụ mmanụ ọhọ ndị ma na ha akaghị mma. Dị niile anyị fụ ụnọ na nkwụ Nnewi ụbọchị ụka nkwụ emechie trade fair emechie alaba emechie ladikpa emechie oyimba emechie yaba emechie afịa niile a do na Lagos do na East do na Aba do na Enugu do ebe niile emechisịa ife niile ife niile nọ n'afịa akwadojewe ụka ma ndị na-azụ afịa na mkpọ ma ndị na-azụ afịa na taya village do na trade fair ma ndị na-azụ afịa na taya village do na Ọnịcha ma ndị na-azụ afịa na building materials line ma ndị na-azụ afịa na electrical pass do na n'Obosi ka ọgụnụ ha ncha niile emechisịcha chọpụ ha niile 70 to 80% of them akwado jewe ụka ụbọchị ụka imeghepụ ọnụ na-akụziri fa na aka aja aja na-ebute ọnụ mmanụ ma ndị zụpụtacha n'ala ụmụazị nwecha n'ala ego 10 20 30 50 100 akwado jewe ụka imeghepụ ọnụ sị na ị na-akụziri anyị aka aja aja na-ebute ọnụ mmanụ sị na Chineke anyị akpọghị ọkụ na deceive niile deceive ụmụ isi akpụ n'ọba anyị. Ndị majority of people na-efolo ụmụ isi akpụ ha na-ekwe ka ọ wụrụ ụfọdụ ndị na-ezu ohi ụfọdụ ndị na-ebu ọgwụ ụfọdụ asị okwu na ime ife niile agba ngo na o nwere ife dị iche na-enwere yahoo boy nwee conscience o nwere ife dị iche na-enwere onye ohi nwee conscience o nwere ife dị iche na-enwere onye na-ebu ọgwụ nwee conscience. Ịghọtago manụ circumstances na ife adịrọ good ma not circumstances mana onwere ndị du criminally and hardened n'ime ha
Ndị ahụ na-achọzi so rubbish ha eji wee na justify if ha na-eme or ha ndị do criminally minded, and majority of them ndị na-follow Mathias. I can tell you, majority ma ndị na-agba akwụna na-achawo n'ụmụ nwaanyị, or majority of them ndị na-follow Mathias. So ọ bụrụ na a na-akọwa some of these things aghọtahụ nke ọ na-adụ ha, because etu a nọ kịta I go to church, I don't jobless. I go to church, I don't jobless. Ụbọchị anyị jere ụka na Sembat, ndị niile so anyị wee ba n'ụlọ ụka, ụfọdụ n'ime ha ụcha milionia, ụfọdụ n'ime ha nya ha mana ha na-azụ afịa na-azụzi, they are maintaining their household, they are training their children. When ndị nọ na school na-agụ akwụkwọ, when ndị na-alụ ọrụ oyibo, when ndị na-eme business, when ndị na-eme ife, different categories of people, ọ ndị niile so anyị wee je ụka. Kedu ndị na-akụziri aka aja aja? Ụfọdụ nwere special product and brand ha na-apụ. Kedu ndị na-akụziri aka aja aja? Ịbata na garage Sembat Uju, ịbata na DCC Field Eju, ịbata na St. Mary's Cathedral Church Eju, Field Eju, ịbata na Winners parking slot Eju, ịbatazie na Zion, enwere ebe enwere almost 40 plot ọwụ moto ka a na-park ebe a. Enwere ebe enwere almost 40 plot ọwụ moto ka a na-park there. Kedu ndị na-akụziri aka aja aja na-ebute ọnụ mmanụ a? Onye ka ewu ije gbaghe nkwa warehouse mkpirisi ayon juru na warehouse mkpirisi ayon rob ife ahụ elesi ndị ayon condemn. Ị na-achịgasị mkpirisi ayon, mpakala ayon wee na-egosi anyị na-ekwo aka aja aja na-ebute ọnụ mmanụ. Channel of Truth jụọ ọnụ m nọ Evangelist Ebuka Ọnụnkwọ, Ebuka Ọnụnkwọ nyere 5 million, ọ bụrụ onye ụka ka ọ bụrụ onye ụka. Factory ya nwere more than how many people na-arụ ebe a, and I can assure you na over 80 to 90% of people na-arụ na factory ya, they are all Christians. Ha do jobless. Etu akletus Ibeto nọ kịta, Ibeto nwere employment base of over 1,200 to 3,000 people. I can tell you that ebe 3,000 people are almost 80% of them or 90 are all Christians. Etu aka has wee nọrọ all over. Look at Christianity Madoka. Are these people jobless that they don't understand the concept of akajaja na ebute ọnụ mmanụ? Ani ikwugheri ịpụta na social media na-ezuzugharị. Mepe audio hospital onwe ife na-eme. I will pay a visit to that your hospital. Disgrace you when you don't imagine. You are still learning. You will learn new things. I will still unfold what is happening in that poor hospital to people, and then motherfucker, maybe send them spy. You will see. He are not got a full videos of what activities happening there. A full video online. You are coming to teach in the Bonaka Jaja on Google. Yeah, concept of a boy apprenticeship on Google Silendibo. Or waka on Google Silendibo. Business here on Google Silendibo. On Google, can you say the far in make a just special on Google Silendibo? Boom, Naibido, Puobudo, we just show greener pasture. Imakunde buy you in South Africa. Mukunde buy you in China. Mukunde buy you in UK. Mukunde buy you in America. Even before Ngoma Mathias smell 101. Ni meto your first 1 million aka. Unwe na de meto 10, 15, 30, 20. What is it you are teaching us? I want to understand exactly what you are teaching us. HL 100-story building today. Jane as a young ground and Gopala. Every morning, they two are more than 1,000 people. Yes, Biolo. Emeshiolo. Over 1,000 people are in excluding professional engineers, excluding people who are coming to site to sell or render other side services, excluding those people like in the name POS, like in the name like in the name Lord, like in the name Moi, like in the, put all of them together, you are looking at over 1,500 people, excluding drivers who are conveying things to site. Kelife de fa hine make special.
iji filu nọ na n'ụlọ ụka ihe abịa nyere example uriom ahụ ịnwụ n'aka ana m atụka inu a o nwere ndị nnekwu ya ọkwa ekwugo nye ugboro ole ndị ụka ahụ ị na-ejekwu ọha anwụ nnekwu because etu Evangelist Ebuka Obi nọ he can comfortably say that no nwere more than 5,000 people who are benefiting who they are today because of him. You cannot say such. Can you say such? You cannot say such. You cannot say such. So, kelebe message you si wee na-apụta exactly. Where is that message coming out? In a hospital. Substandard hospital that you cannot even take your son to. You cannot take your wife to that hospital. O nwere ụbọchị ịnọkọta mee vidio n'ụtụtụ ebe ị na-eti mkpu na ịnọ na Amakụ na ịnọ na iyi elu Mission Hospital i wee ghara ịmanụ ndị ụka lụrụ ya nya unu nkwa kparịkpata unu ọgwụ ahụ maka ife onye kpọrọ nkịta anya zaba ka iyi elu Kadasian Hospital akwụdo. Ana m ajụ iji ime ndị mmadụ asịrị of free ngụnwa jee nalụ free treatment na ụlọọgwụ Mathias of free jee nalụ free treatment na ụlọọgwụ Mathias nwee free hospital na Mkpọ ewee ka na-eje na Ọnịcha na-eje na Mkpọ ahụ na-eje na Ọkụzụ na-eje different places ka na-ebel people from hospital mana o nwere free hospital ụdụ ha nso nyagwa ndị influencers jee paaki ha masị nwa isu ọfịa ha Uncle IB ha ndị influencers niile na-asọpọtụ ya wagaji ha ha mee announcement na page ha niile na-enwe free hospital dị na Mkpọ ọwụ na ịchọrọ ịmụ nwa bịawa ebe a for free ọwụ na inwe treatment ịchọrọ operation bịawa dị ya for free nyagwa ha ka ha mee publicity ka ife ya eme wayo skim eji wee na skim ego anakọ ndị mmadụ ego na agba nnọọ na ego awụfu na Porsche bere nekwakwa program Okwuluọra mmeri na Enugu na Spa nyaa ka nwanne nyaa ka enwelu thousands of people so awufu Mathias wife na Porsche bele free hospital siro nwokwe onye na-ekwe abịa ụbọchị ome Thanksgiving bịakwa na orie free food na mmanya onwe onye kwa abịa so awufu nke na Porsche bele because there is always criminality attached to ife ahụ na-eme. What is not real is not real. What is not real is not real. Onwe mgbe some best email free medical outreach n'ụmụ obom be ha makwa ife ụmụ obom village ye Odroko Ọnịcha yet people see from far and wide bi ụmụ obom bịa na treatment because they know it's real. They know it's real. Kiri ife de faho Mathias say no nya ka ọ na-akụziri anyị. I want to understand. Let somebody make me understand ife de faho Mathias say no nya ka ọ na-akụziri ndị ụka. Somebody should make me to understand. I really want to understand. Nothing. Ife ahụ dewere ahụ n'ọma ndị ọ na-agwa eke mara esensi aka aja na-ebute ọnụ mmanụ ife nke ahụ na-afụ m ị na-akụzi ndị kaghị mma. O nwere onye sịrị na na-ebi gị afịa onye ahụ wo mgbe ahụ iwelitere invoice ya amam onye ọ sịrị na anya na-ezụrụ afịa 1 million onye ahụ wo onye ụka ka onye ọgọ mmụọ gwa ya eziokwu na onye ahụ wo onye ụka na onye ọgọ mmụọ. Ndị niile na-abịa ego tipa ndị niile goro gị ana ọwụ ndị ọgọ mmụọ ka ha wụ ka ọwụ ndị omenala bụ ụzọ eziokwu ndị niile goro gị ana ọ na ha amaghọ ife wụ the concept of aka aja wee bịa goro ha ana niile ị na-ele akụbụ eze 1 akụbụ eze 2 akụbụ eze 3 ndị niile na-ego gị ana niile ahụ ọ ndị omenala bụ ụzọ eziokwu. Ana m ajụ gị ajụjụ ọ ndị omenala bụ ụzọ eziokwu keduzi ndị na-akụziri aka aja na-ebute ọnụ mmadụ one na-abịa yowu nni be gị mmadụ one ka ị na-enye nri iji ekwe aka aja na-ebute ọnụ mmanụ ndị ụka ka ị na-abịa test success ndị ụka ka ị na-abịa test success ndị na-ebido church project rugido lụcha na kpuo ka ị na-abịa test before ebido ofe onye nọkata pụta ọsị na ọya alụ n'ụka ịmakwori nọ ndị na-agwa ọwụ ohi ka ha na-eje ezu wee na-eme donation ego eji alụ n'ụka. Question, if you like to answer ịchọghị ya aza bute na onye ahụ adịghị ọja eke ekpere
Our God cannot be an author of confusion. One, you cannot force our God. Ọ na-eme ife ye na mgbe ye na-eme ya etu o si chọọ. Onye ọ ya emele ebele ka ọ ya emele ebele. You cannot program him because he is not man that you can give instruction. Simple. Whether na mmadụ anwụrụ anwụ ma ọ dị ndụ, uche Chukwu ya eme. So unu efuluzi n'onwe unu. We are not deterred by ihe that say na ọkwa kidney gburu onye ọwụ, na ọkwa liver gburu onye ọwụ. To the glory of God. To the glory of God. He knows the best. So nyama if o ji wee wuru onye a as of that time. Yes. Only him nya na-enye, nya na-ewuta. You cannot force him and you cannot even question him. If nobody can question VDM, if nobody can question you, Mathias, who are you to question God? Yes. Who are you to question God? Ezende zenine na ada n'ọkpa ye. Igwe nnewi akpọrọ ya igwe na-eje ụka. Almost igwe niile nwe na Igbo today na-eje ụka. Igwe PC eze nwa nwụrụ anwụ Ezeugo. Nyawu patron Boys Brigade in Nnewi Diocese. Only who's from the Boys Brigade state patron for over how many years? Is the niile nọ na Igbo taa na-eje ụka. A na-echizi ndị pastor self eze. Onye ka ewu. Abịa na Igbo today. Who are you? Who are you? Look at the Bishop Ezeugo today. With he feeling that guy nwelu. With he feeling that guy megoro ndị mmadụ. That guy had the wulu the position of God. They know ye. That guy can believe no nwere eze ka eze. Uwe seyo na afọ otutu ewu. Ebube Chukwu ụzọ na obuweru Chukwu ụzọ. Ngwa na-azọ ọzọ Igbo ndụ. Ọzọ Igbo ndị elini bụ nni. Ọzọ Igbo ndị elini bụ nni. Ọzọ Igbo ndị ya eme foundation unu elu rụọ ya 4 years. Emekwa na unu ahụ elu 4 years. N'onwe ndị na-alụ nke ha in 1 year finish and hand over key. Onye ka ewu ife ahụ ife iru n'imelu ọwụla achievement. Onwe ndị na-eme ọdụkọ na onwe ife ha mụ. Daalụ hinne daddy. Let him empower them to be able to do the aka aja aja. Ọ karị ihe etu ahụ. Mewezie empowerment. Seketa ọwụ na onye chọrọ ịrụ ọrụ bịa n'ọfịs nna mkpọ. Ọwụ na ọrụ aka ka ị chọrọ ịrụ eje nkwọrọ ụgwọ ebe eje ma ọrụ aka. Ọwụ na business ka ị chọrọ ime empower angle ime business. Ndị na-eme ya ada ekwu okwu. Bishop Ezeugo ha. So many of them na empower. Icon Industries ọkụ onye gbune na Nnewi. Icon who a devoted Christian. Yes. A devoted Christian. Icon melu 300 million about 200 million empowerment. These are people who are not talking. Who no empower that you who nde na empower people na Igbo ade kwu. Who are you? Who are you? The pastors niile wojere ọnụ. Do you know how many businesses they have sponsored? Do you know how many education scholarships they have given? Do you know how many people that are abroad or have finance here? Do you know how many road projects they have embarked on? Do you know how many houses they have built for the poor and for widows? Do you know how many people they have placed on in every Monsari? Do you know community work? Can you do what they are doing? Can you do a quarter of what they do? Rema nke na-eti egwu ịma nwere mgbe o jere na church na Edo State ka ogoro ruo ebe a wee mee donation totaling over 100 million or so. Wee sị no, this church and this pastor wo na anya na ụmụnne dechasịara akwụkwọ wo na ha nwere ebe ha bi no church ya wo everything and all in all n'ebe ha nọ since Papa Faji wee nwụ. Can you beat that? These are the kind of experiences people na-enwe na church. Ị na-ekwugheri ịpụta na akọgheri ndị eriri nya the most unproductive set of ndị Igbo a na-akọrọ gị aka because
inene onye ahụ lọkọ profile ya kedu na lọkọ profile onye kwanụ ka ọ enye bọs na keke dadi ọkwa ife Mathias ife ọ na-emekwa ya ala amụ mawe ife ahụ na-ala ụmụ mawe ife onye ọwụ lọkọ profile ya gbakene m ife na ana m ala okuzi profile m for what like ebe a nọ kịta gwa reason nwere ike iji wee lọkụ profile m ka reason ebe a nọ kịta Ezeugo alọkọ m profile m for what for what ka m meji wee lọkụ profile m. You lock profile when you have nothing to show. When you have a lot, you are hiding. These are the people who are clapping for him. Who are clapping for him. The most unproductive set. Umweflefu mandem one-on-one. Fodo n'ime ha na-eri mama tankoma. Fodo n'ime ha achọghị inyere onwe ha aka. Fodo n'ime ha ndị na-agalivanti n'obodo oyibo. Every year, ofu akụkọ ka ọ na-akọrọ ndị be ha. Ofu akụkọ ka ọ na-akọrọ ndị be ha. Ego bata ya ka o sende wee jee rie na nke nwa dibịa je gwọọ ọrịa ọgwụ otu awụghị ezi a na-agbalị ya afa ọlụgọọlụ ndị mmụọ nye ndị isi ebe nna ya nni nye ndị ife a nni nye ndị ife a nni onye kata na nni aja niile nọ n'ilo everyday ka a na-agbachi akpata eji adọbara ya n'etiti ilo otu awụ n'ezi eji ọgwụ agba tiketi eji ọgwụ agba tiketi so even Governor Soludo unu na-edebe ahụ unu na-patronize Governor Soludo ma nke weziokwu taa ọgwụ ahụ na Anambra State is predominantly a Christian state. Ọgbaga ha agbagha ozuhu ya ezo okwugo ya mbụ kwukwa ya again kwukwa ya ugboro one so na Anambra State is predominantly Shimike Ezeugo, why are you not talking about what you have done in Igbo land instead of you always attacking who is Chief Mathias Ewu? Ife mmegolu as an Igbo man, Mathias Ayememwe. Yes. Onwere ike since nji eme program a anyachiri ntị. Agwara ngo sego, let me and Mathias bring out people who has passed through us to success. Ka mụ na Mathias maka ebe ahụ godu number 1 ebe a ebido. Then go to the family of Mathias Ezeaku. Let us know his profile. Come to my own family, Bendebedike. You know profile. Uzebe na abua. Because politics, they say, is local. We must have to start from your own locality. So I go to his family. You ask. You come to my family. Because number 1. Number 2. Let us see people who has passed through you. For the fact that Mathias we need to see people who has seen light through him. For the mere fact that Namu Kwadolo, Zambia na 2013, we need to see people who has visited that country through me. To see what they have achieved. Then we now start talking about community service and all those things. It is not by noise. We now start talking about okay, no nya because of you. No nya jerobodo you may contribute to so and so percentage. No nya we who because of native impute like this. We now begin to reason that it is not by making noise. I must not push any narrative. I want you to know that Shimike someone. Because for the moon na day feel na Mathias Mathias is a nobody. I don't need to tell you. Mathias is a nobody. He is simply manipulating Obolo, especially the unproductive setting on him. And all people do so unproductive. People who don't even know what reality is all about. On the Mathias and I manipulate. How many families today they rise because na Mathias na kupu ume mweri ochieze because na Mathias how many people very wicked somebody they do. He must put a narrative through you before he can be able to even do one single thing for you.
That is the man we are talking about. Is he not the man we are talking about? He's the man we are talking about, obviously. So when you say Ezeugo, let me say can you feel me go out to kunuche na man in a one. Out kunuche na man in a one no man if one man to katon kono. You think that people like us on Apoyafa, na Apoyafa for gono. Yeah? You think that people like us on Apoyafa, na just on Apoyafa for nothing. Yeah? It is because we have seen what we have not seen. You want to go? Only no kata no wow. If you no ka na him down anything, you want need to more than useless. Useless in kewo raise to power 10. If left do na mado kewo, na only no kata feel no kamelu ni merenka na ifugo zo iwewu ka na gwa ewu me ka umma fi wewu Isho he je Zion je na St. Joseph Catholic Church je sukela na koka Isho he je nke Fada Mbaka je na St. Philip's Anglican Church je dona na koka Isho he je St. Philip je Winners Chapel oge no Zambia ife na je Winners Chapel ha meje Anglican mana woman an Anglican by birth wo ka an Anglican mana nlu ha Zambia ife na je Winners ekwugo nya na ife amgba n'aka agbago mefe n'aka over 4 years ọkwa ine anyị fụ na ọgbachasịgo mana aka mgbe n'aka over 4 years ka ife adụgoro n'aka over 4 years ha ma agbapụ ya agbapụ 4 years ọ ife adụgoro n'aka yes ha ma agbapụ ya agbapụ yeta mana Anglican luo Zambia leje Winners Chapel so you can go anywhere obi una battle jeko oka okari yetu a at this age amom ife a man of God ye ju we won at this age man ise na imu ife isi na eliri eri onye ka eliri iwife wuwewu at this age no ka mmadụ ya won him ada ya won him and with gum spirit of discernment I know how to discern what is right and what is not right and if at all I do something I'm that I can be able to take responsibility of that action. You got to go. So une ezuzugari ezuzugari ne unu ezuzugari une cheno unu mu ifu ne mo na akpụkpụ si na akpụkpụ. You got to go. Una akpụkpụ si na akpụkpụ. Dimpa mmadụ pụta ọsọ na you are still in bondage. Oja bondage gono. Lida no ni we chọ ndị nọ na bondage. Ị ka nọ na bondage agụ. Wala achọ ndị nọ na bondage. Lida no ni ka nna agwa. Ị ka nọ na bondage agụ. Wala achọ ndị nọ na bondage. Onya wo fife ma ha aghọta. Very unproductive set of people. Jobless to the core. Jobless to the core. Eh? Agbago mono. Pota na ebe ụka nọ. Ụka ga na nata. In fact, ụka nọzika government of their own. Even government na respect ụka. They know that na, in fact, the church leaders so na stakeholders in every state ano today. The church leaders so na stakeholders actually n'ime constitutional conference n'obodo atata anyị enwe representative from the church ka iwe mmalụ ịghọtago onweghị ife unu nwere ike imeni about it nothing nwere accept oye nothing etu akịta Evangelist Ebuka Obi nọ ọbata Anambra State na-asị Soludo arrest ya menka anyị enye red carpet reception because ọ wụrụ na one of the stakeholders enwere Anambra State Mathias ya nọ na Anambra State since na-akpala ego Evangelist Ebuka Obi si Imo State all the way from Lagos land in Anambra State bịa kụọ mkpụrụ generation yet unborn ye benefit na that is what we call
Too much talk, too many talk, don't fill a basket. Action speak louder than voice. But Anambra State, bia mee ife attractive attention of governor. Yana governor on the same motto from government house to agree. Which progressive governor will not welcome Evangelist Ezeaku with both hands? Anamajo, which progressive governor will not welcome him with both hands? Except governor can manipulate. Manoka yemecha kweta. Except governor can manipulate. Manoka yemecha kweta. Because light will always overpower darkness. He went to Imo State. Hope also the Wolakana Gubade, somebody do battle, an establishment that is injecting billions and billions of naira into Imo State economy and the Southeast in general. It's saying that a sensible governor will not embrace that. An investor, now government is supposed to provide the area. What are you telling me? What are you telling me? Yeah? What are you telling me? Jena Ebariam called Ebe Adani, a moment maybe they eba Enwelu Koshari's farm. Jeba, for the sake na Koshari's venture into rice production. Yeah? Ema, how many $1 million grant? CBN area. Former CBN governor then, Emefiele, had to flew in all the way from Abuja to Anambra State to go and see with his eyes what is happening in that rice farm. Now, do you know how much that is being circulated in Angopala? I doubt how many business ventures, how many business establishments that has injected such amount of money within the shortest time into the market economy in Southeast here. How many? Billions of, not even government project, not even any government project has been able to inject such kind of money into the market for that period of just 2 years. So tell me, which governor is that will not welcome Evangelist Ezeaku with their both hands? These are the kind of people Mathias Ezeaku all of Ezeaku no na na-ekwugheri na amuku no army general na ebe a una amuku no battalion, the king of men. Una amuku onye dị fa. Any deleto akwa na ona aga n'elu ye, because na project o but Anambra State is a $1 billion project. Billions of naira project. You want to go? And the cumulative effect benefit continues. Uwebebe. Enwelumu Zoom meeting now. Not Zoom meeting, but conference call. Mutually join now. I want to join a meeting now. Eshinine will continue. Only share about this video. Share this video. Click on like and love. What is the time? It's 10:39. Yes. So I will be joining a conference call right now. So Kachineke will I send the government invite. Kachineke will I gozie okwu a n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Gwanu Mathias na Ezeugo gwara ya no a nobody to talk in Igbo. Let him shut up and go and sit down. Let him shut up and go and sit down. Onye akọchiri ofu mpa na ọ na-aza eze ọdụmegwu ifụta na-ebe ofu onye ọkpa na-aza akwa akwụrụ onye akọchibụghị ofu mpa na ọ na-aza eze ọdụmegwu makwa ife mmadụ ji aza eze ọdụmegwu na-abịa ikụziri anyị aka aja aja na-ebute ọnụ mmanụ Ezeugo ka abalị amaala anyị mma.